head caretaker. Oko pụrụ ọnụ ntụ. Kwa ụbọchị ka ị na-ata ụbọchị na ya kwọchighị ike. Ọ ya kwọchighị ike. Maka Musa ka ya anya ma akpọkwala maka Musa ekwenye ego obodo Holy Ghost fire. Arepụta sola ahụ nye m ebe a gara merepụta nwa arepụta ele ebe a dị onye ọbụla ka Jizọs na-esetụlụ onye ọbụla ka ihe ga-eme n'ala ndị mmụọ ihe ndị ga-eji ma mpewe ọbara Jizọs onye mere ka ị jụrụ n'ụwa gị na ị gaghị eto ogologo ọ bụ eriri jiri aka ya sị Chineke mbụ onye kere m nọ aga m etopụrụ gị ogologo eriri etole ebe ọ bụ na ị jụrụ na igide eto eto gị na ụmụnne gị na nne gị eriri etole rope igro ịnụkwa eto otoro gị soro kwenye ya too ịgide aghọta ya mgbe ọ chana nwoke a kparịakwa onwe gị n'ụlọ ahụ imekwụtụ si were nri na wele n'elu jikwa nwaanyị na-wetuo ya oke m na-ekwu ị na-ata eberebe maka Chineke gị kpocha na aka a na-eji oche n'oke gị ekwote akwụkwọ na-ahụ na isisi o napụta ka mgbasa akwa chefuo ya ka m ga weta pụtazie nri a na n'elu ọkụ ga-ajụ oyi ọ mmiri ọkụ ahụ jụrụ oyi ka e eji wee saa ha ahụ mbọsị ọnwụhụ and mbọsị ọnwụhụ ndị ihe ọjọọ niile ndị arụrụ ọna niile ya agbapụ ọha maka e eji mmiri oyi mmiri blọk na blọk wee saa ahụ wow ka anyị na-eweliri ihe elu ọ pụtara nke ihe ọ pụtara o maka na ị chọrọ ịka ya ọnụ mama hapụ ihere ga-eme kịta kwa mma gbasa akwa kịta ndị alụ anị na-ege ya nne m enyi na onwe gị nsogbu enwere m dimkpa anwụtara m dimkpa ha ya egosi gị na gidigidi bụ ugwu eze obele obele nze nna biko bịa tinyere ya ịkpọ ya onye alụrụ ana mere welu ụdọ machago n'elu ọ dị na onwe ya anyị punishment bụ ogene ọ na onwe ka ọ na-apọnish mama cheka ngwa na nwoke koro eko nwoke koro eko nwoke watamelon fọ na ntụ ụtọ
watermelon ngwa no. Okay, what can mama the last? Oh yeah, me ben. Le ala school ani, eji uru le meshom. Ye je meshom wo shishi. Ngwa no sisi ka nkwo osisi oji wuru. Igba. Chom. Oh yeah, ozugo unu ejes no wunu so. Ka ngwozi gi na gidigidi bu ugwu ese. Otu a. Ngwa nna nwa ya. Ngwo. Yeba. Chalo. Me kuni Eh? Nkuni ege. Ikuzi esta. Okay, ya uze tren wa. Ye kulim. Akwadi wa. Baiga. Okay. Baiga. Kiyele me bu. Wa. Ewo. Aya babla. Push up. Ewo. Gidi ugweze. Neri. Mama chere. Mama neme ba. Bayaba. Go na nwa bụ onye oburu. Bayaba, mama bayaba, listen to me. Odo uju akola bayaba. No ị gaji ọkpara gị buru gị. Nwa na-ebu nne ya. Buru ada nne gị. Ada nne ngwa buru nne gị. Ada idi wait like this. Ada chere di wait. Lekwe ọ gara amasị eze. Ụwa ahụ pọpọ. Mmanụ kwa n'isi aha nga ahụ. I'm capable of doing it. Olympic washing. Chineke ikoro wa wule mmemme kini ni na atoje ka ifo. Onye arụ enu mekwu ihe nyere ọbala kwa ụbụrụ. Asa na akwa. Lekwe ga-akpasa obi ka ngwa. Nne gị kwụrụ nwa, asụ nwa lekwe nne m. Nne lekwe nwa ngwa. Ọ ya masị. Sekere di m. Tiom. Mami fu questere. Nne gị ọwa ahụ masị ara anyị gbole. Adatina kan. Adagula. Oh, para wezi. Gidi ugwu eze ngwa. Eze ga ọgwụla. Ihe ebi na drama compound ngwa na atụ. Mmiri anọdụ na compound a. Kwa iwuzi ọkụla nwa ezi. Eji rula emeso gị. Ngwa gbasa akwa. Ọ taa. Ngwa. Ọ ya masị. Getere di m. Ngwa. Magoro ọsa. Ọ chọrọ ịlaghachi ebe o siri dị ụwa. Ọ ga-eme gị taa. Nyere emegbere ekwensụ. Mekwanụ bọọsụ m na-egbochi nọ ngwa bido na drama. Ya katunu ka m bere eleta. Iti ngwa. Tahu. Ose ya ngwa. Nwe baba. Anyụkwala ahụrụ nna m. Ị ga-akpasa akwara ka ma anya ga-acha gị. Ngwa.
Wow. Kiatika. Okenye anọkwa nọ n'ụlọ ewu anwa n'ọbụla. Asa ewu na n'ọgbọlị ya mụọ. Asa ewu chọrọ ịnọ n'ọgbọ, asọ chọrọ ịnọ n'ọgbọ amụchi ya mụọ. Ka nnụla. Gị mezie n'ebele ka inyere anyị aka ka ama m ịchọga ka anyị kwụsịsị eze mgbe anyị kwụsịsịara eze iwe nyere anyị aka ọkwọ kiatika anyị ka ịbụ eziokwu si omume gị adịchata ha sometimes mana ọ ka isi emesa ya omume ka akwa ndị Igbo si ike onye ji anwale onye ka eji anwale ya ọkwọ ihe kpatara mana iwe ga-adị n'ọkụ biko ọ bụrụ na ihe ewetunata ya ọ gị nyerụta ebute anyị oche ka anyị were gbasa akwa Wow. Ị na-ebuliri m ara elu ahụ. So ị ga-ewetu nwa nwa alụ taa kwuo. Ị ga-ewetu nwa alụ taa were obi ọma na ọgwa mmadụ okwu maka na o jidego gị n'olu. Ọkwa n'iko mmadụ jiri manyere mmadụ ka a na-eji amanyere ya. Ihe ahụ eji tụnyere onye ọzọ ka eji atụnyere gị. Mgbe ụmụ gị na-ebi ndụ nga ha bata na ya adaghị atụpụ ọ na-anụ nwoke na-alụbeghị nwaanyị. Akaala m elere nwa ya ka ole so obere nwa dị ka m nọ. Ọrụ 2 days ago ka m shibe na skuulu. A na-eme m okokporo asị ife na m amadụ ihe. Were nwayọọ ka ofe rụrụ arụ zuo legere. Nke ọ bụla ị nwetara onwe gị wuru onye na-eme udo. Kedu ka eji udo mara gị? Ịgafe asị onye awa onye na-eme udo. Ọgbaghara enweghị ebe eji aga. Ọgbaghara ala lụlụ ọtụtụ famili. Ọgbaghara egbuola ọtụtụ ndị mmadụ ha nwụọ pee. Mgbe ụmụ gị na-akparị m ihe ọ na-ebata akọla gị sị gị nwa gị kparịrị m gị bara ha mba mbọsị ọzọ ha agaghị eme ya mana ha kparịchaa ma alọtagwa gị aga itikwu aka unu werezie famili mkparị werezie m na-ararịrịwa ofe I'm ordinary caretaker. Wow. Sorry. Charianụ bụrụ na ndị na-eme udo hapụnụ katakata na ọgbaghara nwe ebe eji aga ọkwụ na anụghị m na-ekwu ka anyị biri n'udo nke ọbụla ị nwetara onwe gị asị na iwu onye Igbo ma ọ iwu onye ọbụla Chineke kere nke ọbụla ị hụrụ onwe gị wụrụ adjacent of peace ya bụ onye na-eme udo ịnụchebụrụ Thank you, sir. Thank you, Dan. Also, no one Amalicham, my baby. Imana, you think you are Tom too much? Hey, and then go and book with you. You're talking. Hey, hello. Good afternoon. If it's about 32 points. What if it's about 45 or 32? I'm sure. Oh, well, maybe can you? I don't know. No, come check. Here. What's the I can check here. I'm not watching it back. $1 in there. On that album. Can also check here. Okay, actually, how many points the document? Accurate. Oh no, but actually, one who just tell everyone that. Can your boo ever? Can your boo ever? Hey, boo, I'm seeing you. You're going. Oh my goodness! I need me take a video.
Wow. Wow. Ewo kwani we begodi o. Nyesugo maka kali tuwe ba ima. Yo buna magotere no ta na to amount of mofuma. Acho mi mechala obele video. Kali tuwe na na. Mommy gi na daddy gi kon. Ke ki si ligo leva. Oh. Maka na antopolo gono. No, maka na mbepele onu ngwa koku. Ijuba mu cross question. Interview. Kena na ndị mmadụ enweghị ike inye ndị mmadụ aka. Enye nwunu mmadụ aka without cross questions. Okay. Ego na ke ya ku. Wow. Hey. Ụmụ ụwa. Ama m nọ ihe ụmụ ụwa ji nọ like ego karịa ndụ ha. Nwoke m jee bụrụ nsị ka ị na-anyụ jejeje nyụọ nsị ama ma afọ a na-asa gị na-ebugharị tishu na-akwụgharị n'ekpokwa na-eseti bụ ya. Ya mere ji aba mba. Begode onye a maka na ntụpụ m here gị ọnụ na-ebugharị tishu. Hello. Na-etugodi m aka ka litu ebe achọrọ m ime etugodi vidio before baby m apụta. Okay, fine. Hello. Isi adịghị m onye ka ịbụ kedu ihe na-eso n'ịbụ negodi onye ahụ ọ maka na ntụpụrụ onye ọ negodi ị na-ekele m fine boy ise ndị makarịrị enyi nwoke iti mpụta aka negodi ise na o nwere ebe ọ lụrụ gị na enyi nwoke na-emere m fine boy abi fine waiting fine boy nsikọ ka ya bụ na ndị mmadụ enwe ike inyere mmadụ aka ya ọ dịkwa egwu Agwa ka anyị tụọ me video. Bịa nwa. Ọ nwoke ka ọ nwaanyị ka ị bụ. Nwa. Ọkwa nwaanyị. Nwatakịrị ka ị nọ n'ebe emekwana. Onye ka ị so nwatakịrị? Anyways, nke ọbụla. Kutugodi m ebe a biko ka m mechaa video nọ nke dị m mkpa. Obere nwa ka ekugokwana gị ebe a. Ọmama ị gotere gị chuya na Disemba. Ọ mụgakwa ahụ. Koi. Ọkwa ọdasiti gị o. Ọkwa ọdasiti gị imetụ chu akpụkpọ ụkwụ mgba n'ụkwụ aka. Ka ị siri gorogodo ebe obere nwa ka ekugo gị ebe a. Ka ị dị ya open ụmụazị nowadays. Oh my goodness. Ya ụdị ndị na-afụsị na street a. Ịmakwa onye mbụ? Ị na-afụ ma ịsa gị. Onye ka ị bụ? Ama m ama n'obodo a jụọ m na street ọkwa nyụ anwụ obodo a. Nne m abị nna m ihe ịbụ taụtụ ka ị bụ mana otu ihe nna ya gị bụ kutuo m ebe a. Mụa taụt? Yes, ọ ihe ịbụ ọ ihe represented kutukere m hia na ihe nchọrọ. Ọ dị ka na enye gị home trainers. Ọ dị ka enye gị your father don't give you home trainers. Yes, home trainees or trainees. Ndị nwe nyere enye Azụga. nke iyi catapult n'ụlọ akwụgharị na n'esteti. If you insult me, I'll give you have you insult of your life. Onye na-ekwu gwa. Because nowadays, you know, bala na. It's smoking like you are naked on the highway road. Stand. Come on, good ogi. Esi bege ejebe onye. Aka gị ka nnukwu kwali sef na aka gị metụrụ m ị na-ekutu m. Taa gbafuo ya. If you know that metụ aka na bullshit abuse, I for do you something na mara embo. Onwe dị ihe emenwu. Ị mara onye mbụ. Asa nwa. Ị mara m. Ị ma na ị ka bịara esteti ọfọ. Eziokwu. Jegodi ka etere na ego ọfụma na etere nga ọfụma. Ka atọ gị egwu. As in sex. Egodo na ịgbakwa ọtọ o. Adụkwa ama emetụla chin maka. Ịgbakwa ọtọ. Nsuso gị na-eme. Ezukwala ebe a. Gị na-eme ka ife ị ga-eme. Negodo onye a. Yeah, child abuse. Anyway, sir, ịdịla ogo ndị na-agwa m okwu, ịdịla ogo ndị na-agwa okwu. Wow. Ka ịmụ na ndị mmadụ enyi nwụrụ ma. Hey. Ọ bụrụ mmadụ ka m na-akpọ. Enwere iwe biko bịagoro ka ikutuo m ebe a, achọrọ m imechala obere vidio. Eso? Ntị echiri gị asụ m biko ga-enwe n'iwe gị bịa kutuo m ebe a, achọrọ m imechala vidio. Ịma ihe ọbụla gbatụrụ ogo na-atụ m ụjọ. Ịma ọ na-abụ nnọrọ n'ihe dị elu alụ a na-amasị nziza anya na-eme m otu a n'otu a, so ebe ọbụla toro ogo karịrị m ịghọta ọ dị amasị m biko bịa kutuo m ka m mechala vidio. Ebe ọbụla toro ogo
Yes. Ọ na-awụ gị hụ ya. Ara na-amasị Ọ gị. na-ama m jijiji, yes. So gị hụkwanụ m nwa ahụ elu taa. Ahụ amaghị gị jijiji. Ụjọ atụghọ gị. Gị mee ọ na-eme m haste. Ya, aghọtakwa m ụdị ụjọ o. Ọ na onye fụ mmadụ ọtụba ụjọ. Ya, nke ọ bụ na obere enyemaka nsị, ọ bụkwudo enyemaka, ya akụ ya enyemaka. Ọkọ nkikutu emeba ka mechara vidio m. O nwekwa ihe ọzọ o. Egburie mmadụ. M kwuto gị ka ị mechara vidio. Yes, sir. Ihe kara ịgwanụ m na. Eche m ọmụ kuru gị ekuru ka esi m mee. Amasị m ị na-emezi ka ị na-anụcha ntị ike. Ekwutuo gị n'ala kwe? N'ala. Daalụ. Ị na-atịfa. Ya. Take it easy. Nwayọ. Ogene. Egbe eluigwe gbapịakwa gị anya. Ị na-enwedị nsọpụrụ na ndụ gị. Brother fool. Ote ka a ga-esi ama ụmụazị agaghị akụziri ha home blocking. Ị na-echa dị mkpa ha ka m na-eme m hesi m bịa kụtuo gị ka ị mechara vidio. Ị ga-anọ n'elu nga ị ga-awụ vidio ta ndị mmadụ ga-agbakọ ele gị. Stupid idiot. Onwere ọzọ mere ọkwa na sị gị bịakwa kutukwa m ebe a ka m nọrọkwa ebe a na ebe a nke ebe a dị too high biko enefuru m anya na ebe a. Hey, wow, ọ ka si je kukukuku ka m nọrọkwa ebe a biko. Mụnwa ga-akpa ahụ gị aka ka mkpara akpa na kerozin ka m ga-eji gị kwa ya. Ị ga-anọgide n'elu ebe ị na-enwe ha nsọpụrụ. Mbọsị ọzọ gị hụ anya tọrọ gị atọ gị kwanyere ya ugwu. Respect is reciprocal. Respect atọ bụ reciprocal. Gị hụ onye tọrọ gị atọ gị lee ya anya mara ma nwokenye ma ụmụazị ka ị mara otu ị ga-esi agwa ya okwu. Kamala nwa pịakwa gị anya. Biko dede. Dede biko. Hey, dede ọkwa alụrụ ana ka ịdị o. Ọkwa alụrụ ana ka ịdị. Wow. Hey, egwu m o. Ke ka m esi wee litu ebe a. Hey, Jesus. Why this man? Baby! Oh, my baby, please come on. Someone injured me. Someone injured you? Yes. Who is the person? One old man like that. Oh, when you want to open and you're there, because instead, because I could go to my back. No, but let's Hey, baby, why, because. Hey! Sorry, my love. Sorry. Oh. Eh? You know, I no never know I mother make a GN. Eh? Don't know. Sorry. No, don't traumatized. I'm not traumatized now. Oh, Biko. Oh, just calm down. Old man like that. Old man. Yes, so. That's why kutu munga. Oh, pupana. Eh? Kebono. Oh, pupana. Amamu. Oh, so that broom. It's not away. Oh, busam. Busaginenu. Yes. Yeah, sorry. Mama, my baby. Oh, but got traumatized. Sorry. I don't think I saw them. Sorry.